Igbo dị mma, unu egegokwa ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ọmarịcha nwata nwaanyị ahụ na-eme ejije aha ya bụ Nadia Buhari agago n'ihu n'ọha nta akụkọ were gwa ndị ụwa niile na ọ bụ ọmarịcha nwa ikorobịa ahụ na-emekwa ejije aha ya bụ Vicker bụ ya mụtara ya ọmarịcha ụmụ anọ nke ọ nwere. Nke itoolu, ndị a na-enyo enyo na ha ga-abụ ndị na-achị ehi, ndị nke a kpọrọ herdsmen n'asụsụ ndị It, egbugo Oghene Ọkpakọ na ozu nwoke a n'ugbo ọrụ ya ebe nwoke a gara ịga rụọ ọrụ tupu ndị ezinụlọ nwoke a ebido chọwa ya ma chọkwute ozu ya n'ili ebe ndị a niri ozu nwoke a ha gburu egbu n'ugbo ya. Ihe ọjọọ dị otu a mere na Ethiopia East Local Government nke dị n'Abraka na mba Delta steeti. Nke asatọ, President Zelensky na-achị mba Ukraine agwago ndị agha Russia bụ ndị nke na-awakpo obodo ya ka ha gbagha ngwa agha ha gbafue mgbe chi ka dị kwụsị ị na-awakpo obodo ya bụ Ukraine. Nke asaa, Victor Moses bụ onye na-agbara Spartak Moscow nọ na Russia ekwugo ezi mwute ọ dị ya n'obi etu ndị UEFA siri machie otu egwu bọọlụ bụ Spartak Moscow nke dị na Russia isonye na asọmpi egwuregwu bọọlụ Europa maka mwakpo obodo Russia na-awakpo mba Ukraine. Nke isii, n'ụlọ ikpe ukwu dị n'Awka n'ime Anambra steeti ka Nnenna Ezenwa gbara otu onye ụkọchukwu aha ya bụ Ejike Nwankwọ akwụkwọ maka iji okwu gbasara ilesi ya na were gwuo nwaanyị achandum ruru 4 million naira dịka Nnenna Ezenwa siri wee kwuo. Nke ise, Blessing John bụ nwatakịrị nwaanyị gbara naanị afọ 19 gara aga tọrọ nwatakịrị nwoke gbara naanị afọ 9 agwago ndị uwe ojii oge aka kpara ya ebumnobi ya o jiri wee kpaa agwa ọjọọ dị otu a. Nwatakịrị nwaanyị anyere aha ya dịka Blessing John kwuru sio na ebumnobi ya bụ ka ọ lee nwatakịrị a ọ tọrọ atọrọ ka o nwee ike ịfụ na o ji ego ya wee rụọ ụlọ ma gotekwazie ọmalịcha ụgbọala dị mma. Nke a mere na Michika Local Government nke dị na Adamawa steeti. Nke anọ, ndị otu NATO agwago onye na-achị mba Russia bụ Vladimir Putin ọ bụ na ọ kwụsịghị igbu ndị mmadụ nkịtị na mba Ukraine dịka ndị agha ya wakporo ya bụ obodo na o nweghị ihe ọzọ ha nwa bụ ndị otu NATO ga-eme na-abụghị ma ha o tinyere aka na ya bụ ọgụ. Nke atọ, ndị nna nna anyị ha enwurugo ọkụ na Anambra steeti. Nke a bịara dịka Ogbunike na-eme emume ili ede nke ha na-eme kwa afọ ọbụla. Ofu mmọnwụ ji ọkụ eme amansi agagoga tinye onwe ya ọkụ n'ọgbọ ebe nya bụ mmọnwụ nọ na-emere ndị mmadụ amansi na anya bụ emume ili ede nke mba Ogbunike dị n'ime Anambra steeti. Nke abụọ, President Vladimir Putin na-achị mba Russia ekwugo obi mgbawa o nwere maka mba Belarus bụ ndị na-agbanyere ya aja n'ukwu kwuru sio na ha enweghị ike itinyere ya aka n'agha ahụ nke ọ na-ebusa mba Ukraine maka na o nweghị ihe na-esere ha na ndị Ukraine. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa, mba Germany ekwugo njikere ọ dị gbasara otu mba ụwa si aga na ha nwa bụ mba Germany ga-amalite itinye nnukwu ego n'ihe gbasara imepụta ngwa agha nke ha ga-eji wee chekwa obodo ha nakwa ndị mmadụ nọ na ya bụ obodo Germany. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ndị Igbo chetakwana na nwanne enwewe di maka na amụrụ anụ ọkụkọ ọmala egbe. Ọ ka bụlisi ichoku n'ụlọ mgbasa ozi Isi Mbido TV. Ya gazie.